bụ olili ụmụ Igbo n'ụlọ ọnụmụ ọrụ obodo n'ụlọ ọnụmụ ka nkwara egwu nwa welu ga-abata ụmụ Igbo n'ụlọ ọnụmụ ụmụ Igbo ka mụ na-agwa onye ọbụla kwụba aka ya ọtọ Igbo n'ụlọ ọnụmụ ọrụ obodo n'ụlọ ọnụmụ ụmụ Igbo mmiri elugo onye ọmaala kọlụchi ya ndị ọbụla onye na-eme one n'ụwa okwuba aka ya ọtọ onye na-agbala ama ọnwụli ya onye ebola ebo kwegonu mpụcha bụrụ udo ọrụ obodo n'anụgo n'afọ m ekwughị n'egwu n'okenye unu anụgo ndị Igbo ego nwa welu ga-abata ọkwanye balaba ego ọma Igbo n'ụlọ ọnụmụ ọrụ obodo n'ụlọ ọnụmụ Ayaya obodo nọ n'ọgbaghara ọrụ obodo nọ anụgonu ife na-ebute dị nsogbu onye gedo ntị ọnụnụ ife ndị na-achị anyị na-emezi n'ụwa na-afịazi anyị arụ anyị gụsị akwụkwọ bata one n'ụwa ma anyị enweghị ọrụ o wee butela anyị nsogbu obodo anyị wee gbaba ghala ghala Naijiria na-ebu une n'ụwa ga-ekwe n'omume ndị yutu kwụba ọgwụ febola mbi wee gbochie n'ezi onye ka anyị ga-agbapụrụ one n'ụwa ka o nyela anyị aka mmegbu na-emegbu anyị na Naijiria na-afazi anyị arụ mmanụ Chukwu nyere anyị bụ n'ụsọ sọfa na-elizi iwe wee karịa anyị arụ ụmụ Igbo wee jibe mfu wee gbọba olisa mmiri si n'igwe sosie ogbu nọ enwela afụfụ Igbo n'ụlọ ọnụmụ ọrụ obodo n'ụlọ ọnụmụ na mmiri elugo dị n'ụwa ụlọ Igbo na-eme n'onwe fa ụmụ Igbo na-ebu n'onwe fa eziokwu ka anyị na-ekwu onye ọbụla n'ụlọ ọnụmụ ụmụ Igbo mmiri elugo onye ọbụla kpebe ekpele maka na ofe ka na-amara ọnụ mgbe fa kelu mkpu ịnụgo yepụta n'ife a ga-eme ndị na-achị anyị ife zobe onwe fa maka na ụgwọ ọnwa fa na-eli na gọọmenti kalili akali onye melụ mma na mma nke onye metala obulu naba
onye melụ njọ na njọ ka ọ bụ na imetala ibulu Igbo fụlụ ego n'anya maka Igbo jebu n'onwe fa nsọpụrụ uwe na-asị ya ụmụ Igbo wee tọ n'afụfụ ndị solu mmụọ wee gbuo na n'Igbo kalili akali agbacha m ife a ga-eme ife ụwa wee dịla anyị na mma mana ọ bịala ije nwụna onye ọbụla mala malụo ụfọdụ ụka na-achụghalị ihe n'ime obodo na nkịtị onye nwere ife ọ ga-ekwu ya gwa n'Igbo ka obodo malụ ụnụ iju mụ na aga m ekwu nwa welu ugo ga-ekwula ọnụ ya Igbo nụlọnụ m ọrụ obodo nụlọnụ m ụnụ na mmiri elugo dị n'ụwa olo aya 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 ya ga m agba ezigbo oyi m onye ga-edo ntị ka ọ nụlọ ọnụ m ụbadị ọnwụ ziri Igbo bịa nwa welu ugo na-agbọ n'ugi n'egwu ozelu damasị bi ya nwa jeli mba wee bata elisi wee nata obodo amụlụ ya na mansi wee bulu odogwu ifi na-emelụ ndị nke gị na mansi kalili akali teta nwa welu odogwu onye kelu ụwa ga-agọzi gị ọfụma Igbo nụlọnụ m ọrụ obodo nụlọnụ m na mgbabe eze oyi m nwa jele Ọnịcha bụlụ odogwu Rafael Okoye bịa ke nwa welu ugo na-agbọ n'ugi n'egwu ọbịa ka amansi bi ya nwa jeli mba wee buli ike wee nata obodo niile wee gwuwe n'ifu ụwa ga-adịle gị na mma maka na ife ọma gị na-emela anyị n'obodo erika ka onye si eme chekwa esi akpọ ya n'ụwa unu anụgo onye nna ya bụ eze ga-echilili eze isi mmiri nge n'odogwu ọbịaka na mkpọ oyi m nwa welu ugo na-akpọ gị n'egwu Igbo nụlọnụ m ọrụ obodo nụlọnụ m ya bụkwa ụgbọ aja gị bịa kene n'efu ụwa ga-adịle gị na mma n'ome mma na mma ya na one n'ụwa unu anụgo na nwata bọcha aka ya esola ọgaranya wee libe nni Managing Director Cash Material odogwu suppliers of all kinds of building sand and chippings local stones of all types maka na onye na-ekwu nwere ife ọ na-emezi ya bụ ụkwụ ụgbọ aja gị bịa kene nwa welu ugo na-akpọ n'ugi n'egwu ezigbo onye amansi bịa oge elugo onye chukwu meleze n'ugo dị n'ụwa ọ ga-echilili Igbo nụlọnụ m ọrụ obodo nụlọnụ m nụ na mmiri elugo dị n'ụwa olo
omeni famansi bịa ke nwa welu ugo na-akpọnụ gị n'egwu ụmụ Igbo n'ụlọ onugbu ọrụ obodo n'ụlọ onugbu yego nwa welu ugo abata ụmụ Igbo n'ụlọ onugbu ụmụ Igbo ka mụ na-agwa onye ọbụla kwụba aka ya ọtọ Igbo n'ụlọ onugbu ọrụ obodo unu anụgonu ụmụ Igbo mmiri elugo onye ọma lọkọlụ chi ya nke bụ na onye na-eme one n'ụwa okwụba aka ya ọtọ n'afọ ma ekwughị na-egwu n'okenye unu anụgonu egwu nwa welu ga-abata ọkwanye balaba egwu ọma Igbo n'ụlọ onugbu ọrụ obodo n'ụlọ onugbu ije